Bible says, "Oh, give thanks to the Lord, for he is good, and his mercies endures forever." Come on, shout hallelujah. Right now, get ready, church. Hallelujah. My testimony now my message, oh. Testimony now my message, oh. Oh yeah, listen. My brother make you come and see. My sister make you come and hear. I cannot keep it to myself, oh. Only God fit do this kind of thing. He turned my money into dancing. I see blessings overflowing. Aha bụ Udem Chinyere Ụban. Ọmụwa the outgoing national chairperson. Ebe next month, early next month, I'll be handing over to the new executive. So taa kwanụ, n'ihi otu mụ na ndị omeọkaika siri dị, azọ dị mma na ha ga-eduru m gaa chọọchị gaa kelee Chineke for a job well done. Lama ọgbalịala ndị omeọkaika ha nwale onwe ha bịa kpebiela anyị ga-agarịrị, ha ga-edurịrị m gaa chọọchị gaa kelee Chineke. Ọ ya ihe anyị gara taa. Obi dịkwana m ụtọ ebe ọ dị ukwuu. Asị ndị chịrị achị na na-eji odumodu edula ha ke eji odumodu dulata m ke first in history. So obi dị m ụtọ ebe ọ dị ukwuu. Ana m ekele Chineke, ọbụna ụmụ nwanyị na onwe ha, ha egosi kwụrụ chịm gosiri ezi ala ihe m dị ha mma. Ọ ya wụ obi ụtọ m that the sacrifices I made for the unity and oneness, unity and togetherness of the union ofu okporo, ọ bara m uru. The sacrifice bara m uru n'eziokwu. Atụwaghị m anya the crowd. Of course, ọ naanị ụmụ nwanyị ka m kpọrọ, but ndị nwoke sokwa. So eji m ekele ebe ọ dị ukwuu na-asị ha, ebe ha ọbụla ha siri bịa, mgbe ha na-ala, ha ga-ala n'udo. Onweghị ihe mkpọbi ụkwụ ga-adịrị ha. Ama m na Chineke eriela otuto ya, sịkwa ya gaa n'ihu. Ọbụna ndị na-abịa duonu dịka ahụ m chịchara ugbu a wutuo, ndị ọzọ na-esokwanụ, olileanya m na ha ga-eme nke ọma ọbụna karịa mụnwa. Nke a bụ ekpere m nye ha n'aha Jizọs. Jesus.